myself supposed cash out. My boutique car, I go bought till I pass out. Nwata n'ebe akwa na-atụ aka onwe ihe dị ya mkpa. Ezumezume nke mere ibe ma ọ dịkwa oke mkpa. What my mess I do will make I follow them do. Pull up with my Benz, imagine no duke prefu. Ụmụazị mụ na ha kwuto ha ncha good to go. Mpụta n'ọgbọ na diza na ahụzi m kokoko. Mana onwe eze mmụọ dị midoma. Look into my mata ma n'ezo ma chizuma. Ịbịaruru abịaru nna m, ịbịaruru abịaru. Ngwa sapụ aka gị. Ọ gị nwawo ọpara nna gị, ị ga-agba mbọ biko zere ụmụnna dị. M ga-arụrụ gị ọrụ mgbe ebuke n'ụzọ ji odumodu. Ikpe ga-ebu ụzọ ma mmụọ tupu ọ dịrị mmadụ mma. Cha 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 koko cha koko cha ko. Aga m agba mbọ n'ọrụ dị ike n'isi gị. Ị ga-abịachi ya azụ ebe a ụbọchị ahịa eke ọzọ. Ịbịa ma biko gotere m chewing gum. Kpọkịrịkpọ chọrọ ime nganga n'isi gị. Igote mmanya ọkụ Meridian Brandy. Ndụ nsogbu gị benata ka Solomon Grandi. Mee nke a ngwa ngwa ka emeghara ọdachi. Asị eme ngwa ngwa emeghara. Eze mmụọ imeela ndalụ. M ga-agba mbọ bịaghachi ụbọchị ahịa eke ọzọ. Daalụ gaa nke ọma nna m, gaa nke ọma. The gods are angry. The gods are angry. The gods are very angry. Final mix.